Igbo words. Bia, bia, come. Bia, come. Gawa, gawa, go. Go. Eba, ebe, eba, here, here. Nri, nri, food. Bịa rie nri. Bịa rie nri. Come and eat. Come and eat. Bịa rie nri. Gaa saa ahụ. Gaa saa ahụ. Go and bathe. Go and bathe. Gaa saa ahụ. Go and bathe. Biko, please. Biko, nyetụ m nnu. Please give me salt. Nnu, salt. Biko, nyetụ m or nye m nnu. When you are using nyetụ m, it means that you are pleading or you are requesting somebody to give you. When you don't add biko, it means you are giving the person a command. Nye m nnu is a command or instruction. But when you add biko, nye m nnu, please give me salt. Akpụkwụ, shoe or sandal. Akpa ụkwụ, akpụkwụ, shoe or sandal. Mba, mba, no, no. Yes, yes. Ị ga-aga ahịa? Ị ga-aga ahịa? Will you go to the market? Will you go to the market? Ebee ka ị si? Ebee ka ị si? Ebee